Gonna come on when the man again because for picture this young man back at yes. You man came by this news break is that's some come bank it can look in no we can end the by name church analyze. My even I want the Christian name church analyze kaya potago mandena sana aneme arrange no kana haya potago condemn this thing I get no amen because now I bank it like this or the kaya say na onye forward in the news man I fully I'm just come bank it but he pains me somewhere now somebody like Mathias Ezeaku I put a baby okwu maka this thing because no bono na church ki hanu America hey just na speculation me na ngo kpala mam kesi we bu na the news ama m nke mgbe fada mbaka asana azobusi ndị mmadụ n'ụlọ ụka man how can you as a dibia na nwa gị na visa pụta dibia ha na-eje eme that o dibia melugo ọgwụ di visa wepụta ka o dibia confuse ndị ọcha ha wee suelu gị stamp wee sị na oke na enyego gị visa iwe nakwulu mpa gị bikwanụ the same person ọ bụ onye ọchịchị wee sị gị ngwa let us go back to our root no that our root aka ya eme 45 ya gị na ijezi obodo oyibo na eje obodo oyibo ndị ọcha ibulu ego na-ada achị gị isi ọma wee kwete wee dabanye na this kind of ọnwụnwa onye ma mgboro na ha kpegolo ekpele maka this visa mana visa pụtazi ya mpa gị wee sị nga eje 45 ya gị but ka ọ dịkwu na ihe niile mechazi na that place mana my own point is how can somebody like onye amụma arrange afube this thing video maka ya ejike moment of truth analyze behi ha waja ekwubeghị okwu maka ya Mathias ekwubeghị okwu maka ya all those ndị niile ahụ na-abụ anụ ha na kepu onwe ka ha si efu miracle gbagoju ha anya na church ebughalị ya bịa kwube ma ọ dosipụ kpalicha Dr. Paul eneche mgba ha maka na one girl nye test nwere oji si the girl ka eje verify ya ma ọ dosipụ ma ndị nọ abroad na-ekwu maka masị ma asị ya ma everybody niile etu igolo ọnụ ha na one propaganda or the other. If people have not seen this video, stretch out your voice, cool your voice in this kind of thing na-egbu ndị be anyị because na nwe one night nwoke kwu na video si na ndị onye ọbụla efo jelo obodo oyibo si na cha ebulu ntụ gafee na ya na nwe ihe ya eme ya ọ ndị dibịa gwọrọ ọgwụ ahụ na ụmụ nwanne anyị kịta nke ọ ya abụ na idosatụ ego gị na fon idosata ha kele fon gị ewesisi ya all those boys ndị dibịa ahụ na-agwọrọ ọgwụ ahụ ọha nwa na-asa ka eme ha aha ndị ọcha mere ha all those dibịa niile ahụ na-agwọ ọgwụ ma ndị na-ekpoje na mmiri ma ndị na-eme nke onwebekwa na dibịa ọbụla pụta anụ condemn ihe anụ somebody like Guru Ezigbo osubekwa na oyibo concerning this kind of thing because now how can a young boy a promising young man like this sekita nwe ihe ọma bịala ya osioke na ka o jegwa mpia na ihe ọma mere ya mpia decided to be an agent that sponsored the death of your only son of your son. I won't say only because I'm not on one of your son. You will just come and become an agent that sponsored the death of your son. How can you feel as a father? How would you feel as a father? Because now these people bukwa ndahane propaganda sina onwere gbasa ha na chindocha mana they are the same people they are running abroad ka ha jeje lụọlụ ndocha ahụ ọlụ ndị asị na ha chọrọ chindocha ahụ. Unu achọkwa white man religion, unu achọrọ white man tradition, unu achọrọ white man way. Idone mmadụ jụ ekwensu ọjụ n'ụlọ ya niile. Iju ekwensu ije ụlọ ya niile because I see no reason ọ ya abụ na ịpụta now ụdị ha nwa na-eme na our society onye ọbụla gba nkịtị. Like I heard, asị na arrest na the dibia, arrest kwa na papia. Mana in this form na agwago m unu na this blindness of going back to this dirtiness unu na-eme. So not going back to our root. Igwo ogwu abụrụ omenala Igbo. I keep saying this thing. Igwo ogwu abụrụ omenala Igbo. Igwo ogwu is never our Igbo tradition. Neither is it culture. Enwe culture and tradition. Mana ndị apụta ekechila ogwu na-akpaghalị. Somebody like Eke Hit na afụbekwa na detain. Bebe akwuwe mana onwe ka isi esi na kịta na ndị dibịa atụtụ komkom. Eke Hit apụta ka esi na Eke Hit ya atụtụ komkom ka ịkpọrọ afa. Eke Hit amapụta. Somebody like ndị otu Akwa okuko, all of them amapụtacha alụsị ego na asaba ha dem ọdụsipụ na abụ propaganda mana na ihe dibịa ibu unu me wee gbue a promising young man. Nobody wants to say anything about it. Onye ọbụla zọ ndụ n'afọ
onye ọbụna ihe dịka na news anwa break n'ụtụtụ so ike na sọsọ chọọchị Christ Embassy gbara ọkụ daddy o gbara ọkụ ruo 30 minutes Mathias ebulu na the news within 1 hour n'abalị ọ batakwa melia live video despite his busy schedule, his tiredness, but mere video regarding that thing. But he has never for one day posted about Mazi Nnamdi Kanu. He has never for one day posted about the freedom of Igbo. He has never for one day said go na here police brutality and then by na east of Ugokuya. All those things in Aga or in Imo State. Of he has never for one day spoken out about obodo yesimото onwe ihe dị after yawo religion. When the same thing in our fight kwa the same thing ahụ ị na-eme. The same thing ahụ na-agụ gị bụkwa the same thing na-agụ onye ọzọ. You are dreaming of private jet. Ibidogo car stand, ibidogo ụka, ị na-ana offering, ibidogo church, ị na-ana treat, ị na-ana all those, ị na-anakwa ego treatment, all those things, ị na-anachakwa ya. Mana ekwu okwu na-asị happy ya onye nke a bụ nke anyị. Not this point in hitichasị unu na this person is not fighting for anybody. This man is just enriching his pocket and using the confused state of people and riding on their intelligence. And riding on their audience, okay, for onye adịka Mathias go obodo Igbo, he will never achieve anything. He will not, because na ọ bụ aka si India nata. Ọ bụ aka ihe ọsị n'oje India jesa na ọ bụ aka nata. Ọ bụ aka because obi ho in a comfortable environment. Because onye ọbụla be in a comfortable environment, I like ịnatakwa Nigeria no again. N'oje di ọ gbara aka nata bịa here na confuse ndị banyị. But ihe ọsị so mụ na this man nwụrụ ọnwụ ihele. Onwu mpe ya kosu. Onwu darkness that can be avoided when you are in the light. Because I'm looking at this young man keta onye na anolo mpe okwu all just saying na let us go and secure the bag and come back home. Was going to go saying na no dey ha no nweme. Atakwa some people are above visa hapụta like this even ndị be ha mama. Before nya hapụ one by then opposite ogwo ndị be ha na kekwa onye number ijikpom na anọ obodo Igbo. They tell me because you never know who is who. The man said I'm pay up enemy of progress, you will not see. Because mpa si yakaije. We kabuno jego otwalia only because this is the only way. But in order that in that way in seeking, there is Jesus Christ the way, the truth and the life. Which one are you seeking? Anybody needs seek Jesus the way, forgetting the truth and the life, will end up getting what he wants, but he will lack one or two things. But when you seek Jesus the way, the truth and the life, the way that will make a way for you, the truth is the one that will set you free. The life is the one, there's a way life that you will enjoy. You're saying the gift of man make it one rich, the gift of God make it one rich and add no sorrow. That is where Jesus Christ the way, the truth and the life now comes in. So I think I'm below with this boy. Nabatanandokwa. Man, I'm what I create for 1 hour plus. What else are you expecting? Okay, money with this diagologwa, sway your co, Nikwaya na winkia, Nando. Because all this abrakata abrahane we put on social media. Obo no auto ya ga kita o wele amawa aka the fraud was so many people. Man all them go nkan wa eche mma no nya kita. Ka mazianu ebenya ni he ye bi. Ko de no mbozo ndebanye.